only fair Igbo ya na gidi kwesi na otu osisi abịa n'ebe ọbịa onye biri ya nya bụ ife ọka giri juru ugbu a nwa maka na ma na onwe oge ọbịa ọfụma onye nọ dịka otu ị nwetara shọp kịta tupu ị mara ikpogota mmadụ na ofu onye godi fes onye kpogota ibi ya ma kpogota ibi ya ọka dịrị juru ugbu a dịdị ọ dị wụra ụmụazị nọ ụtụrụ isi chọrọ ịmụ ya adịghị ọmịrị o nwere many people before ihe eji mara ndị Igbo wee gbabọ mgbe anyị na-aga akwụkwọ ete gbabọ many people na-aga agba abọ setụlụ ahụ onye a tolitekwa ihe ego nwere ike ịkpọgotekwa mmadụ ya agbachakwa ụlọ ka akpụrụ mmadụ otu ugbu a na ụmụazị ndị nọ na village ugbu a na onye ọbụla nachara shapshap onye chọrọ iwesti time onye chọrọ ịta onye ọbụla chọrọ nnọọ ka ibute ọwụ ekore ya fụrụ ka ifuri otu afụrụ ya onye ọbụla nọchiri ụzọ efukata ma dị kwesị nke ebe anyị ugbu a na okebe ihe mega na ugbu a a sị gị lawa ụlọ ugbu a ị chọrọ ịla is na ị ga-ebu ụzọ megodi fasting for 3 days ị na-abakwa na moto ihe nọkwara obi ụwa na igoro onye na-aṅụta mmanya wee ụkwụ gị baana na moto ibido na-abụ Chineke n'igbo otu dịka ụbọchị mgbe m na-ala ụlọ turu ata ụzọ niile anyị na obi zuru ike ihe otu ahụ obi m si na-anọ na-eche na otu m ga-esi ka ọ bụ na m mmepe anya ka ọ bụ na ọ na-akpala anyị ka m nọ azụmanọzi m na vileji anọ oke anyị gafechara Anambra otu Chineke ekele dịrị ga-agafe ndị m nọkwa nwa agafezi Imo steeti sụkọ Chineke ekele dịrị ga-agafe apụtara m Abia steeti ebe 10 mkpọ ma asị m since m anọchara n'ụlọ m aga amachi otu ụmụ anyị n'akụkọ ma na m ji na apatụ m agakwa na-ehi na họtelụ m gakwa na paakị ka anyị họtelụ ichiji ịgbagbuo na họtelụ jee nye ụra ka izu ike bịa n'eze gị kọntinu ya na gọọmenti bụ na ihe na-agbara ọsọ na outside nọzi n'ime dị họtelụ ihe chọzi ilo gị elo na họtelụ ka ha bizi ebido eche ka bịa bụ nke ahụ iji aka gị ọwụ hotel the majority of hotels nọ na bụ nọ ịba n'ime ya n'ọchị ya ịpụta dị n'eze so many atrocities a na-emecha emega na hotel emega a na-anụ maka hotel many of them are ụfọdụ of them nwere hotel ebe a ka ndị na-egbu mmadụ ndị egbuara na hotel ndị na-ere pasị mmadụ. So many of them, many hotels are also doing business. So na part come let's continue journey. So even village now, if I tell village many young boys now into which they got one with one and can move money get computer, they give. So for the my hair me na go take go. I want to see that me and I feel you can so many young boys now, they see money they have to tie down or buy for 7 years. For that down, what they can buy about one boy for village. The boy is they are that boy I know 1 week. Not 1 week. Yeah, and then allowed. Yeah, I put out that person simple. You can't never now. Name ya no gidia miti ya ga ja kutena sin da masiya ya sin nan calculate godi ya ga su de ma ba ko da su de ma ko di yobochi ai no ya jum like how many days ya no nti an ka no 4 months and ya sim kai mo no so for 7 years Total for that minus what you for from 7 years. You see na here ka for here 6 years and 8 months. 6 years and 9 months. How back can you ship? Yeah, sim na brother ndu passion ya ga no chawu.
isi ka ị chọrọ ime chọrọ ife efe ka ọ gị chọrọ ịmafezi ga nwa ize na isekwu mbụ ihe ejikọ gị ka ị chọrọ ime ọsị na ụzọ ahụ dịkwara ụbọchị akwụkwọ na ya nọ n'ụzọ na-ahụ ọzọ bifo sebu ihe na ya ga-ama ya ga-ahụ ọzọ so ya pụọ na ya ga-emitikwa some guys na ya ga-ahụ ọzọ ka ị na-aga ihe ọzọ oke a na-ahọzụ everybody hapụ iti isi na ahọzụ hapụ ịga agbawa bụ ọ ịwụ onye kwuwa na achọ iwepụta n'okwu a na-ahụ na ndị chọrọ ịgba abụ egwu ọnwụghọ na ndị chọrọ ịkpọta ndị mmadụ anọ ndị a na-achọzi achọzi n'ụzọ ọga nke ụkwara oge ya Igbo kwenyere ọ na-abụ nwata kwọcha aka mana ugbu ọ ga-adị dịka i kwuru nwata achọzi ịkwa aka ọ chọzi iburu nri ọgaranya kedu ihe bụ that hustle mana dị na-ewu ọzụ dịka ịgba mbọ na iji mara ya na ọ zụrụ dịkwa many times ebe ọ nwere ịhụrụ onwe gị ebe ụta m na ugbu a na-ahụ n'ahịa ọkwa ọzọ anụkwa m na ọzọ ụmụ ndị nọ n'ime ọhịa na-atagide onye a na-eki na ọkwa ụzọ ọhịa kwadola ha ọzọ o nwere ndị nke igwe ugbu a na ya ụtụtụ ka anyị ha agaala ha ụzọ abalị bụ ọtụtụ mgbe anyị na-ehi ụra bụ ọtụtụ ugbu a na-awụ abalị ha lụtara na ha nọ n'ime ụlọ na-ehi ụra ọkwa ụzọ ya na onwe ya esi na ya chọrọ ịga n'ihe ọzọ bụ o doro ya anyị mmadụ o nwere ndị nọ na-ere anwụ ịhụ nwa sef ya adịghị ị na-ahụ ya ka ha na-ebugharị akwa ebe a na-agbakwa na-ere ya na-enye ụfọdụ site n'obodo ya adịghị ike ịhụ ya kacha iche n'ahụ a kacha ịgba mbọ ọ pụtara na dịka okenye kwuru n'oge gara aga pụtara na nwa agụba amaghị akpụ isi nwa mgbe ka amaghị akpụ isi ọ na ndị nne na nna adịghị agba mbọ adịghị egwu ọ na ndị a na-agwa adịghị anụ ka ọ bụrụ na anyị abụghị ihe ọgbara ọhụrụ bụ soshal midia preshọ kedu nke ọwa ahụ enye nne na nna ihe mgbe gboo agwụkwa ijụ m na m ga-asị gị na o nwere ike some families a ga-enye nkwụ ụmụada dị sentire o nwere famili na-emebi ụmụazị a dị menwe ụmụasị training enwere n'ụlọ akwụkwọ ndị ga-esocha gị pụrụ n'ụlọ mmadụ ka ibu eze ndụ adịghị oge m nọ na nke my mother o nwere nsogbu ihe m ga-eme n'ime abalị my mother agbachike nkịta ịgbagoro na-emekwu na na-achị ga-erichagharị abalị ya sị gị akwa mpa gị mgbaji ehi o nwere ike mgbe m nwere ike gbazichara gị bed mana duziri gị bed gị ehi ụra ewetezi aka mgbe ahụ everybody ehiere nri ya dịgo ihe dịka ebe nwa n'ụlọ gị nwere akụkọ bifo ị ga-adịte nga aba gị na wepụtara gị like 5 ibilite maghị ebe ụzọ dị maghị ebe dị abịasị o nwere ike ọwụdọ ya nwa n'ọsa ebe a kamera na ọhụrụ na ebe a ga-agbara gawa dị ya ọ na-abịa ịta ọrụ azụ ọpịa oge ebe tinye ma ga na-ahụ gị betụrụ gị ahụ bifo ị ga-awụta onwe gị omele gị the next day asị gị nọrọ ebe a gị nọ ịbịa na digbo Nigeria na a na-ahụta ndị Igbo asị ndị ọjọọ a na-ahụtakwa ndị Igbo asị ndị ọgwụ ego a na-ahụta ndị Igbo asị 419 ọtụ ụmụ nwanne ndị gbakwara na dat ọnọdụ ahụ nwekwara n'ọhọzọ n'ọha wụ sharp guys so ihe kọsịchara ihe a na-awụ oke ọchịchọ ihe nwere ike ime ihe ahụ mmadụ ibe ihe na-ahụ mmadụ ibe ihe ihe gị na gburu na-eje n'eti dọkịta were ya ngwa ọrụ n'ọgwụ gị were ya na-agba moto ya bụrụ na mmadụ ka ị na-anya ụlọ na ịkpatara na ọbara mmadụ ka iji na-agba moto na nke nwere ewu ji igbu mmadụ ị ga-asị m na ọgwụ ntere na nne na nna nyere onye ahụ echiche nne ya na nna ya zụọ ya zụọ ya ka o kwesịrị ka o si zụọ obiti akwụkwọ nsọ si nne na nna zụpụta ụmụ ha n'ụzọ Chineke atụlite ka ha isi ebe abụọ nne na nna gị azụọla gị zụlite ịpụta gụ ọnwe onye mara ihe dị mma na ya adịghị ihe m na-ewere ya na ihe ogologo mmadụ ibi o nwere ndị biznes ha ndị ugbu a na igbu mmadụ na-ebe asị o nwere ndị na-egbu mmadụ na na-asọplai pasị na
No, yeah, well, business and for a living. If you know what is your occupation, yeah, the occupation. So, when you're in home training, and you tell you home training, for that to me, you have to give what I can do, nature to what else screen guy in the program. I don't master, at least you way. Yes, you want to go, teenage babies. One of them in a family. Only problem will keep an eye on my family. I want you to be able to listen for that problem. So I will tell you, I don't make you come, man, with that problem, magazine. Which you might not want anything on the isolation of good. You may have it here, because I have many men. I don't want you to you made that in a that's when I run a lot of work. I can't find the bad people in the I can't eyes me. Go one more 2 years. Nobody came and give by one. I just give up back and I know now when you're going to die. We are one of the because I live body now, there was in one you do be more than that, no, up like 5 years, 6 years. I have one in the number like 10 years, and we had in Mahala. I do a Canada. So, Billy couldn't live. I got to you go on your town. You don't want to go in town. I got already. You don't like to get that. This will answer. I can even take.